Biko, biko. We are about to start. Go ahead, Barrister. Ị ga-ekwu aha gị ka o nwee ike record the minutes. Okay. In Jesus' name. Amen. Father, thank you for this us and us more again as a family. Lord, we pray that everything we're going to embrace this evening, that you give us the knowledge and understanding that at the end of this gathering, the name alone will be glorified. Thank you for those on the way. We pray that, Lord, at the end of this meeting, we go home with joy and peace for your own glory. In Jesus' name we pray. Amen. Ndị Igbo, ekele m unu. This is 2016. Now, for our first meeting of the year. I, first of all, m ga-ekele onye ọbụla. Most of people jere ụlọ wee nata. So we are very happy. I always start with this statement. Igbo Union bụ ebe anyị chọrọ ịbịa together to solve our problem. Ọ bụrụ ebe a na-akparị mmadụ, ọ bụrụ ebe a na-eme show, ọ bụrụ ebe a na-eme big boy. In as much as Igbo dị Igbo, ịnọ na Malaysia, then you want to work towards our unity to be able to solve our problem. Bịa register n'Igbo Union. O nwere issue ọzọ anyị na-eme n'obodo a. As far as ị nọ n'Igbo Union, ị determine that enwe problem onye Igbo n'obodo a, ị ga-eso wee contribute otu ka solve the problem. So all the members of Igbo Union is all about solution. The truth is that the locals, Malaysians, abụghị ha ga solve your problem, your personal problem as onye Igbo. Enwere stages of ọtọ gọọmenti so operate. Gọọmenti ga-eme nke ha ga-emere gị as a foreigner to protect you and other things, but in terms of ime gị understand ebe isi wee pụta, onye Igbo ga-ebu ụzọ gwakọ onye Igbo, and that's why eji wee form this Igbo Union. Ọ bụrụ show, the fact remain that na why within a short period we have been working on Igbo Union, ọ dịka anyị very successful, is this: enwe onye a na-akparị n'Igbo Union, enwe onye a na-agba anya, enwe ihe dịka na ịbịara anyị n'ime show ka a mara na igoro chain ọfọ, ọ na igoro shoe ọfọ, ọ na igoro watch ọfọ. Anyị chọrọ ịgwa anyị onwe anyị eziokwu. For how many years anyị nọ n'obodo a, which literally anyị nọrọ ọfọ n'obodo a, but we have been like moving around just like that. All I'm to take your personal, it's all about few of our people dey very intelligent. They take the advantage of the anything. Ihe ọbụla gbasara Igbo, hijackizie ya, a na-akọzi outside. Mmadụ ọsọ onye ahụ ahụ nke afọ Igbo bụ Igbo na Malaysia, nka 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 nka, like play like play. So we will still used to that. So this is like a welcoming speech for our people this year. Onye nwee problem, only Igbo ga-solve ya. Ị na-eme expect na you are, listen, the essence of Igbo Union is to solve problem. Ehe, abụghị political party, ihe abụghị club. Enwe ka o si wee dị, nwanne gị enwe ike ịpụta. There are so many, enwere a lot of, listen, listen, listen very carefully. 80% of ndị Nigeria nọ na ime n'obodo a bụ ndị Igbo. Anyị n'Igbo Union, anyị na-agwa onwe anyị eziokwu. The essence of Igbo Union, anyị na-ekwu onwe anyị eziokwu. Ịpụ aside na-eme show is a different thing, but ịdị ahịa, anyị ga-ekwu eziokwu. So that 80% of ndị Igbo nọ n'ime, who are going to solve their problem? Ọ gaghị adị easy like that. Ime expect na other people only ga solve your problem, it doesn't iche ya ọfụma, it doesn't make sense. So that's why we are working towards Igbo Union or very strong. And it's no matter of crowd. 200. Anyị mụrụ na ha. A lot of people na-akpọ, they want to ịbịa ka ha register, but they are still waiting. Na-ama nke a, ọ ya aga ka ọ ya ha aga na line. Ogbuefi nọ na nke a, enweghị party nọ na ya, enweghị club nọ na ya. The only association nọ na ya bụ nọ, apart from ndị Idoma, this Igbo Union. So ị na-watch, ị nọ na na-eche ma ọ ya work ma ọ ya, you are just making mistake. Ndị niile ahụ ebe a, most of ndị niile ebe a na-enwe akwụkwọ, na akwụkwọ bụ dị mma ma ọ dị akwụkwọ, ma ndị nwere business, anyị chere niile, we are working towards for the future of ndị Igbo n'obodo a. So don't get confused. Enweghị na-abụ ibi anya dị ya ma gị na mmadụ ọ dị mma, ma onye gị na na-adịghị mma. As far as ị nọ n'Igbo Union, enweghị ka o si wee dị, onye ọbụla ga for you. Anyị nwere friends, onye ọbụla nwere friends, onye ọbụla nwere friends. Every Igbo nọ n'obodo a nwere friends, but the truth is that inwe problem, most of your friends, some of them, akwụkwọ ha adịghị mma. So if ha na-ebele m na anyị nwere problem, friends ga-awafu. What do you expect them to do? Gwa onwe gị eziokwu na ịpụta ha every day ha na-complain nwere problem, friends ga-awafu. What do you mean by friends ga ka ihe chọrọ ka ha mee? Most of your friends, akwụkwọ ha adịghị mma. Ka ihe chọrọ ka ọ bịa maka na ị nwere problem, ọ bịa azụ onwe ya? Obodo oyibo ka anọ ya bụrụ Naijiria. Now, that is the reason why those SMS or sub if, message you want to know, ha bụ nọmba Igbo Union. E nwere a lot of our Igbo people nọ na jail na na language. The reason ha ji nọ na, ka m gwa gị, there is nobody can contact iji akụkọ gị na ịgbaghara n'ime enweghị. You can't have access to their phone. So those your friends, you can't have access to them. This number now here, Igbo Union number, and it's only meant for Igbo members of Igbo Union. Can only that number. And my executive meeting, we talk so much about it. Enweghị ekwesịrị ịbịa ihe ọjọọ or onwe problem along the line, but we know that a lot of things has been happening. This number, one thing, this number eji wee wepụta this number now, biko, onye ọbụla listen very carefully, because we are very good in talking. So that number, you see that number ike, that is the only brother you nwere n'obodo a. Inwe problem, I'm telling you, as nínú Igbo Union, ọhụrụ ka ịrụ guy, ọhụrụ ka ị nwere nọmba nye some, because the registration anyị na efugo mgbe onye ọbụla batara here, enweghị onye asị anyị register anything. Most of the names dị na our registration bụ mmadụ pụta ode one kind name, aha gị wụ Dollar Man. That is, inwe problem, onye gị onye nke kwụsịrị na ajọ obi na egwu onye kere aha gị wụ Dollar Man, ọwụ ha ka ọwụ ọwụ madness. Achọghị m iyi some vulgar words here, but enwere ihe bụ that na we just want to tell ourselves the truth. Now, a ga-ewepụta akwụkwọ a. Listen, listen. Ịdị hụrụ ide aha na passport gị na this akwụkwọ registration, ọ bụghị onye nọ n'Igbo Union, it will not work. Ogbuefi ga-ede aha ya complete, aha na passport. Ị mara business ị na-eme ga were atị na ike ha ede aha gị complete, aha gị, passport name gị na this on registration, ọ bụghị onye na Igbo Union, we don't need you. And after this one now, our next other meeting now, onye ọbụla ị ga-afụ the registration names ga-ebupụta IC number, because you're gonna fill in the IC number. IC number means your name. I will make use more of the IC number, so your identity all is secured. Ewu ihe mere nne ebe ọsọ gị nọrọ ịkpọ your IC number, we can track your name, so that in any problem, we know that anyị na-apụta ka ụwa dịbụ ọhịa abụghị general. Ịma na ka ndị be anyị si eme, China, China enyego visa, onye ọbụla akwụkwọ na line. Thailand enyego visa, onye ọbụla akwụkwọ na line. Igbo Union enyego, enwego nọmba ngwa, onye ọbụla kpọọ ya. And enwe serious problem, enwe personal problem, listen, enwe onye na-ekwute ego ya na-enye ndị Igbo Union. Enwe serious problem, ọ ya ahụ when we come for you, ọ bụrụ na ị ga-eme implicate Igbo Union, gebe ntị very clear. Mmụọ okwu efipụta dị ya, m ga-agwa onye eke ma onye ji gị pụtata, amaghị m onye ego ị ga na-enye m anya otu a. Ndị ndụ dị close to me mara na enwere PhD na this one. Aga m agwa onye eke gị nwa ama m onye bụ enwe hard cross ịkụrụ kwụọ ya na onwe gị, solve your own problem. You cannot implicate Igbo Union. And what are you ka na nwa ego echi n'iji this number, I call this number nye ya somebody na ọda ka ị na-asa ego. Igbo onye Igbo, ya ahụ ịma, onye ọzọ nwe ya. So anyị chọrọ ihe, we just want to know how many we are. Ọ bụghị nwee problem ị na a na-akpagharị every isi na ndị Igbo nọ na Malaysia nwee chọrọ inye gị aka. Ndị ahụ gị na ha na-agụkọsị mmanya, they are not friends. Onye ọbụla na-ahụ onwe ya. They are just close to you, maybe n'ego dị gị n'aka. Mgbe ọbụla ị nwere problem, even some at times I begin to think, ka ị ga-esi most of our people nugoro nwaanyị obodo amụta nwa, ka ị ga-esi ghara ịhụ n'Igbo Union, iwu dike nwee friends. What of enwe problem ị nwere akụkwa gị? Nwunye gị na ụmụ gị nna ị nwere ha na-akpọ common sense. You know the big boy. People are respecting you maka na you big boy, maka na agụba gị. Agụba gị, what will happen to your wife and your children? Ịnọzi n'ime enwezi ebile nwazi oke ka bịa nke afa bịa. It will not work. Ọka mmadụ ịkwado onwe ugwu. So we are very serious. My words are maybe not or only ike ọ dịghị ọ dịcha so refined, but we are determined. All the members not here, they say to do something. Stop people with in Malaysia. Emeghe emeghe. Maybe we start building on money. Let's start solving our own problem first. Ekelela m onye ọbụla bịara ebe a. Agụịkwa ọkọchukwu na were ohere a na-asị ekele dịrị Chineke mere anyị wee bụrụ ndị dị ndụ na ala Igbo wee site n'afọ ọhụrụ ya. Because na ọ bụghị efu na ọ nwere ndị chọrọ ịnọ ọnọdụ anyị nọ na ha enweghị opportunity ịga. E nwere ndị nọ na council, mana anyị nọ ebe a ka ọ bụ na ekelekwara m onye ọbụla bịara ebe a taa. Because all these ugwu eze Igbo Union, Igbo Union, ọ mmadụ bụ Igbo Union, ọ bụ executive members Igbo Union. Abụ na anyị nwere ndị executive dị ebe anyị ahụ ọrụ anyị ji aka anyị mee nke anyị mmadụ ebe ọ na-enọ n'ọrụ, mana ebe ọ bịakwara ebe a na o gosiri na ọhịa a na-ekwu ka a na-eme. So anyị na-asịkwa Igbo Union anyị na-agbalị. Maka ndị Igbo tụrụ ilu sị na mgbe eriri ụlọ ọjị abụrụ ọdị nwata ọgwụ. Igbo Union na-agbalị. Just how old are we? Yeah, I mean the Igbo Union. Igbo Union is 6 months afọ ọmụ ya. That's so kind. We've been able to achieve a lot of things. So ọ bụghị ihe niile anyị tinyere aka ka anyị nwetara victory, but at least 99% of it bịara to our own benefit. So dịka anyị gara ebe a n'ụbọchị taa, ihe anyị gara hụ ka anyị bịa, it's just like summarizing what happened last year. Otu onye ọbụla dịkwa, then anyị bidozie were kwakwa si n'otu ihe niile ahụ e kwuru last year anyị ekwupụtara ya n'afọ ọhụrụ a. Then it's time to implement those things, those rules and laws. Anyị tụrụ time anyị ga-eji wee mee ebe ụlọ onye ego dutu asị a na-akụrụ akwụ ibe ha na-ere abụ na ọdụchi onye a ọ ga-ahụ. Okay, from last year, Igbo Union bidoro from afọ mgbe anyị chụrụ. So at least in our a memorable day to us, and it was also a sad day that very time because I lost one of our brothers. But all for that loss mekwara anyị ji were wee jikọta decide that anyị ga-ejikọta onwe anyị ọnụ. Anyị wee jikọta onwe anyị ọnụ. Chukwu mego ebere, ọ bụrụ na otu Chukwu si wee chọọ ya. Ahazite ihe niile anyị kwuru aga n'anya ya. Agba ya bụ na anyị ji. From ibu na anyị ji adị egwe continue ugwe kwado anyị kwesịrị na-agbagharịkwa na-anọkọkwa na-enwekwa ntị. Ekwensu tupu ọ bata ụmụnna anyị bụ anyị ga na peace enwe problem ekwe ha gaa finance. From there, anyị Igbo Union ahọpụtakwa our brother bụ Cletus. Ọ gaa n'aha Igbo Union there. Everything. And so I tried our best. Eji two Igbo Union members. But due to the way I used to follow her, actually, I have to pay for her, but I follow her in a normal way. Actually, okay, they will listen to us. And we can listen to us also. We will head to the of them, at least by the way. Ebunara Igbo Union ma akwụkwọ n'ọnọrọ na cell. Igbo Union gbara ya site na na nnukwu ebe nna ya. Mọkwa arụsị ya na na m nọ Naijiria oge ọ batara, mkpọkwa arụsị m ọkụ ndị na Facebook ya batara otu sendịzie na ya nọ ya nọ ya kpọọ ya, mụ na ya kọrịchakwa. So from ọkwa during that period maka o nwere nwanne anyị nwoke ụba akpa sịkwa na ya chọrọ ịla Igbo Union, gbalịkwara ụdị anyị nwere ike wee hazie tụta ọrụ ya ego were support ọrụ were na. Then o nwekwa another one, the recent one, ọ nọ akwụkwọ na mmadụ jiri ego ya gba ọsọ. O nwere ọ gbara ihe niile o nwere ike ịgbagharị ka ọ ma na omume ya chịkọta ya bụ ego ndị ọ na-agbagharị na-eme. Mana brother, ihe niile abụghị ike ike ahụ ahụ. O nwere ebe ọya, o nwere ọnụ ndị ọya wụlọ ekwu n'obodo a na-eke n'ezi nwere ọya wụlọ ekwu asị na onye a onye a dara. Ma nnukwu Igbo Union dị fọ tinyekwa aka to achieve something. I will go to that money for me to go to that our brother here. So we've been able to achieve a lot of things, and we are praying that the bad things mere last year, anyị agaghị enwekwe those things, such things experience again. We will do our best to make sure na ihe ọbụla anyị na-eme this year ga-abụ ihe na-aga n'ihu. In other way round, based on ihe the able president took here before, in terms of registration of names, nke onye jiri ya zere, biko. Mana ihe anyị na-ekwu, ịma na ị chọrọ iregister anyị n'Igbo Union, yes, o nwere ndị wu ndị ego, nwee ndị were ndị ego, nwee ndị wụ akụdị na nwa, nwee ndị wụ ngalaba gbachiri ụzọ. My brothers and sisters, ị chọrọ iregister Igbo Union, in order to make things easy for us, ihe anyị need, that's your full name nọ na passport gị, because ọ bụrụ polisi jide gị ma immigration jide gị, sị anyị pụtara sị na anyị na-achọ oge osisi ada akọ dị akụkọ akọ, things ga-adịrị anyị easy. So abụrụ register your full name, ndị Igbo sị nwata gwa m ebe ọ na-aga ngwa ihe ọ ga-ekwu ma ọ garuo. Register your full name, anyị bịawa mara ndị anyị sị yes, ihe a bụ a member of Igbo Union na ọ ya ka anyị na-aga. Asị anyị ka afọ onye anyị na-achọ, anyị sị na anyị na-achọ ihe zuoda na-ezu no full name ya agakwa na system afụ no, yes, this is his name. Abụrụ na onwe ha akwụkwọ, anyị marazie ka anyị esi wee haziwe onwe anyị, because ọ bụrụ onye ọbụla nwere akwụkwọ buto, all fingers are not equal. But we pray that everybody ga-enwe akwụkwọ very soon in Jesus' name. So biko, ka anyị nyere n'onwe anyị aka. Ihe ọbụla anyị na-eme ihe a, ihe anyị na-eme ihe a wụ legit something. Anyị adịghị eme ihe ụmụazị, anyị adịghị emekwana ihe wuruwuru, ọ bụghị ihe wayo. Ihe anyị chọrọ bụ ihe ọ ga-abụ anyị na-eme ihe nwere afa. This Igbo Union ga-adị well recognized and registered in Malaysia. Biko, ka ọ nyere anyị aka ka ọ ghara ịwụ maybe agụọ nwere ike, mana Chukwu ekwena, mana nwoke na-arị nwere osisi na mmiri ọkụ na ọ ya ada ịpụ ọnụ ụzọ nwee problem ike kpọọ ma asị na o nwere one boy eji na ọ sọrọ member of Igbo Union. Anyị sị ka afọ ya ọsọ na ọgwụ osisi na anyị check na register ya, ya nwe onye nwe osisi, we don't know you. Mana anyị check sọ na afa gị wụ Chijioke Okechukwu, Chijioke Okechukwu, kee your IC number, registration number, kwuo, anyị check ya, yes, all our full member ka ọ nwanne will come for you no matter what it is. Anyị ga-try mgbe ga-agba ọbara ka ike ha. So biko, na ọ ya ihe m na-ekwu, biko, dịka anyị nọkwa ebe a, onye mma, onye nwere ikuku to make sure na Igbo Union gara n'ihu, biko, ka anyị wee nụ nwayọ nwayọ na-aga. As time goes on, anyị ga na-amakọta anyị si were eme, because asị ahụ bụ ahụ ọsịsa ya mmadụ anwụchina. Ana m ekele onye ọbụla. Na-ekele ndị otu anyị niile. Onye na opportunity nwata n'oge afọ a. At least anyị ga-akwado onwe anyị na ndị na-ebu otu ọdụ na ọdụ na ọdụ so anyị na-ese ekele ndị ọma na-ahụ. Account ya I started from last week primary here on November 28th. I'm a I'm Yeah, what? That time, I Stand with one date. Huh? Or 28th November. The day, I asked from IK. There's that for one day IK. Huh? Uche. Uche, no, no, oh, yeah, what I think that IK. Yeah, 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 yeah. Then, IK, IK. Then, Balance 10 ringgit. Okay. Right? Yeah. Then, onye otu anyị egwuregwu ebe anya anyị dere anyị ka nwude. So that our member nyere Igbo Union $10,000. $10,000. So n'ime $3,000 ahụ, anyị chejiri ya, echejiri ego 4.2 ya echejiri ego. So anyị enweta 12,360 ringgit. Ya nwetara na that $3,000. So n'ime that 12,000, that 12,000, No, I don't do it. I don't change and come off. N'ime that 12,000, 12,360 ringgit. So n'ime that 12,360. Ego ọzọ anyị wepụsịrị ya na the new one anyị wepụrụ n'ime ya ahụ 920 ringgit. Ego anyị bụ ego phone and the SIM card and the credit. Minus. Onye kwuru ego ya atọ n'Igbo Union. Most of us here know the story. And a kọrọ ya nke dị egwu. Few people kpọrọ na phone to clarify stories a na-anụ. One thing is certain. Ndị be anyị na nwebe onye be anyị nwegoro family n'obodo a. So e nwere few people nwere ka na nurture their business. So ụfọdụ na-agụ akwụkwọ. Anyị nwere, ndị Igbo nwere a lot of time to talk na Malaysia. So within that period, enweghị onye a na-ekwu n'obodo a. But it is a success story which ị ma na onye kpọrọ gị asị ime ihe dị mma, ọ gaghị akụ ya ka ndị ọzọ nụ ya. This is exactly what happened. Everybody listen. Within this period, a na-ekwu okwu ya everywhere: okwu efi, okwu efi, okwu efi, okwu efi, a na-afụ okwu efi, okwu efi. Ma ndị na-abụ na afụ na okwu efi mpụta the money ka eke dị. I was so frustrated that during that period I took certain things personal. I already believe that na no how we street. But ọ tere ahụ my bread. So actually it is that opportunity to make sure. But God was able to take control of things. Ka mara kele obodo a na-ekwu okwu Malaysia. Mara onye nwe obodo ya. So that was a good test n'ihe a na-eme. But thank God, everything. Ka a nụrụ, even a lot of people ji ahụ okwu na ọmụ ọchị the money. Ngwa, ya nụrụ okwu efi the money. Ewu dọ̀ advantage. So, and ihe niile a mechasị, anyị mere ya in such a way that onye nne ya ọnwa na isi dị ndị a mma. Ihe na-akọ does not matter. Ihe dị important bụ ihe mere nụ. Look at the story. Nkọchazie ya, ị mara nke ị nụrụ. Nụrụ. And like I said, nke anyị nụrụ, ọkwa mbọ delete ya ọ na nkọcha my own. So that tomorrow, esi lekwe ihe okwu efi bụ. I know this boy abịa. Ọ nwere member of Igbo Union. Ọkpọ report ọ si report ọ na enwere ego nyanwa amamọtoro iji azụ ahịa, whatever. Bata the money nọ with him on weekend, so ọ chọrọ use ya the next day. Yeah, the head ka Friday, Saturday, ọ chọrọ use ya on Monday. Enwere public holiday. So nyanwa eburu that money wee nye one of his friend nwa ọfụma. Onye ọbụla ma the language dị ọfụma. Now, somebody nọ na Gabekio, o si Nigeria nata na-agụ onwe ya agụ. Even though na ọ nyere ego ezigbo moto na Nigeria, gosi ndị Nigeria na ọ nwere factory 100 na Malaysia. Ọ nọta na-akwụgharị isi. Na-ekekwe ntị o, na-akwụgharị na Malaysia. That is friend affair. Kpọrọ ya, dowezi ya n'ụlọ ya. Na enwere ihe ga-ebi n'ụlọ. Ọ ka anyị frustrate ndị ya ga-ebi. Ọ bụrụzie the boy, ya na-alawazie na room. So that room na-anọ n'aka ya, ya na the boy achaghị wazie the room. So this boy nwere ego ahụ ka onye onye nwoke ahụ nọ ọfụma ka o dobere ya. Ịghọta, ịma na anyị nọ bụ ndị Igbo, we can create, we can destroy. Onye na-arahụ ụra mgbe o wetara that thing. Ọma, listen, onye a si Nigeria nata, ọma ha na-enwere business emere. Ọma ha na enwere ego na Germany. Ọma ha normal that na ọ nọ n'ụlọ ahụ. The boy nata were something nye mmadụ. Ka onye chara ya that thing, onye nwe ego ejewara. The boy nyezi the money asị ka ọ gbadaa with one of his neighbor ha rie nri. In a space of one hour, because some jụrụ the guy, ka ego a na-etiti diri nri, because the two of them, ma onye nwe ego ma onye obere ego bịara, ma ha report to Igbo Union, akpọrọ meeting, emergency meeting. Ka a space of time, also within the space of one hour, the boy eburu the money almost 11 million. N'ego be anyị, in a space of, listen, onye ahụ na-enwe enwe ihe ọbụla na you are tracking a particular money na-abịa. You know here what we can be able to do, because I na-ekwu Igbo Union, what we can be able to do, ọ dịka wee egwu mmadụ ka dị. Within the space of one hour, the boy dey buru that money complete. That's o kwuru ezugbo ha gbara ya wee kwuru eje meghe that flow ego buru ya immediately. Even they were telling me that na after the boy na bus stop mgbe ha richasịrị nri ya ka jeba na place amabeghị na that mgbe ha malitere mgbagota jewezie some place feel na ego a ka na ya na after the boy go buru akpa na bus stop. So as onye nọ n'ụlọ, ọ na-eme disappointed, right? Ọ ma na ọ wee bịa n'ụlọ na-azụ akpa abụọ. So mgbe ha ji jesazie natazie na ya, ịma na ihe bụ ụfọdụ before ọ dị na taa imegide dị sa taa, ọ dịghị ka ime mistake ị gwara jebe na moto, ọ dị ka mba na ọ bụrụ na moto ịkpọ restaurant a bịa echefuru m akpa ata ịwa ji ya maka ị na-akpọ mbọ na-asị ichefuru akpa. So the thing ebido vibrate wa, the boy ebido gụọ akọ gọọzi onye ọbụla. So this is a story whereby onye ọbụla nụziri na a na-achọ ego achọ and na-ekwe onye buru the money. So after report chara anyị, look at what happened. Ọ dị very important na this story. Mgbe the boy bịara report na emergency meeting anyị nwere, akpọ the boy, o si ịgwa gị Igbo Union lekwe your problem. Ama m na enwere ndị nọ na street si ha nọ na street, but mmadụ akwesịghị nọ na street forever. Ị nọkọta na street, batakwa n'ụlọ. Enwere ndị ọzọ, because anyị jụrụ azụ m osi ka ihe chọrọ ka anyị mere. Ọ sị na ọ chọrọ ka Igbo Union help pụọ ya chọta the money, ebe ọ na the boy ahụ eburugo the money gba ọsọ. Njụọ si enwere another people or another group or another gang, because ama m na enwere ndị si n'ọha ma na agba ụgwọ. Ọ bịara ọgbata ụgwọ ahụ, onye nwe ego gbasị na anyị hapịa aka esi na agba ụgwọ agụtara m ụdị formula dị ya. Enwere another person or group or gang si aja chọwa the money? Osisi mkpa. But the reality is that the information is everywhere, and ịma ndị nọ na street, onye ọbụla na-achọ ka ọ pụta anụrụ aha ego. Ego a na-ekwu nwere wait gwa onwe gị eziokwu. So onye ọbụla na-agbagharị, ụfọdụ apụtacha ọnda na na-enye aka na a na-achọ the money. So mgbazi osi ego onye, listen, ọ bụrụ maka Igbo Union, ego onye ka ị ga-enye ndị, listen, ndị Nyere aka chụta the money. Ọ sị 10,000. Ebidoro from 5,000, so our executive member, onye ọbụla na-asị mba, ọ ga-emotivate mmadụ isi ka ọ dị ihe chọwa the money or whatever. So ọ tag ya price tag onye zụta ọwụ ma ka onye ndị Igbo niile, onye a human being nọ na Malaysia chọtara onye ahụ no 10,000 ka a ga-enye ya narị ike 10,000 ringgit. Now the executives dey decide that that boy attract ya picture, tinye ya na Facebook. Ndị na-eme access to our Facebook picture the guy, ebido chọwa the guy, so etinyekwara 10,000 ya. Now along the line, anyị nwere another meeting. Before that meeting, that guy na work akwụkwọ ya, banye ya passport ya, approval ya, ịconnect ya school. So agent ya wụ ndị Igbo. Mgbe o nwetara that information, mgbe ọ dị guy wụ onye Igbo, see, look at what happened. Ọ nọ n'ogbu mana ọ onye mbụ, ọ sị na ọ bụ ihe gang, sị na ọ bụrụ ihe gang ya wụ Igbo Union mbutuzere ya. Sị, listen, ihe m ji akpọ gị personal, ihe m ji akpọ gị, you have to help us. Ihe awa arụ in our community na mmadụ ga-ebute mmadụ ga-anọ buru ego nwanne ya gbafere n'ọnwa arụ ka ọ bụ. Now there is a part ọ ga-ebule ike ga-enyere anyị aka to recover part of the money. So mgbe a kọwachara ya everything, ọ sị as far as that old person where ọ dị na ọ bụghị ihe gang, because ọ dịghị ready to associate or do anything with the gang. That's why onye nọ na gang outside enweghị dị ready with the business. Ọ kama dị bụ onwe ezo ịtọs na abụọ n'onwe gị outside. Ọsọ ga-ehepụ anyị by mgbe ọ bụla akwụkwọ that boy dị ready na ọ ga-enye information. So we have been tracking that particular information months a na-aga. Now ndị nọ na street is not how a king of street for how many months, onye nọ na street dị ha nweta nwuo ya. Ọ mgbe a kpọrọ ya, mgbe a kpọtasịrị the guy, Igbo Union, ọ nọ na custody Ogbuefi. Ịchọzie ka Ogbuefi kpọpụtara gị ya, nye gị ya, gị nwa nọ na street, ịchọta nwa onye nọ outside for how many months? It doesn't make sense. Ị na-aghọta onwe gị. So mgbe ihe niile a na-eme, we have been working with the guy, so eme anyị information until akwụkwọ ya. Before we able to get that guy, o dekiri after so many months, mgbe ọ bịara to the point that na orugo time anyị ga-abịazi. Ejire the first time on one, ọ take 3 days. The third day ka enwetara the guy. And that first day, because there are so many issues, so many stories about ndị gara that operation, mgbe a kpọrọ m, but the guy nke egwuregwu na nke ya, because ọ nyawasị a lot of people na na-achị harass the guy under that na or another person kwuru the money. Mgba the guy ya gwa m eziokwu, ọ sị na Ogbuefi otu a esi wee kwuo ya ka ọ dị, ọ bụghị nye nwa kwuru the money. So ndị ọzọ na-achọzi ka e buru the guy, enweghị ga-eme ya. Forget mgba ka na-akpara akụ, ịgbata mgba ị ga-anakpụ na be gị. Si hapụ the guy. Ọ mgbe a chọtara onye ji ego, ọ sị na onye nwere ya na ya mere plan ogbu ego, amarazi ihe amarazi ha ga-eme. So enweghị ihe ọbụla mere the guy. And some moreover, ọ nọ n'Igbo Union attack this day. Mgbe ọ kpọrọ m sị na now any dey attention ndị Igbo Union ka anyị bịazie. It was early, the first day, it was early as 9 o'clock. Aka nọ na ya akpọ m, akpọchiri m the guy where o nwere ike delay na 9 o'clock, ọ dị too early. Before ọ na-abịa, mba, let me make the call first. Onye pick nwu the call ya pụta. I called immediately. Akpọrọ mmadụ four, akpọrọ mmadụ four. Two people pick the call ha 9 a.m. Na ma ọ bụ mgbe niile ipick the call by 9 a.m ụtụtụ, ọ bụghị ịkpọtu maka na ego pụtara. Ndị ọzọ call ha, phone ha na-arị, they were not able to pick it. So those people rush ya, they were able to control me, nye m update that day. But before then, ajụgo m ha enwere ha need any assistance, whatever. Ha sị mba, na ha dị okay. Ha gaa the first day, ha succeed. Gaa the second day, ha succeed. The third day, and I'm challenging them na ihe gbasara street ya na-ekwu okwu ya, because mụ na onwe m personally nwere my own backup. A ka ha enwere ihe mmadụ ga-ekwu, ọ dịka ọwụ itu ọnụ. Otu o si wee take care personal, aka m achọrọ m somebody ga-apụta na ewere emegodi show na Malaysia, because nonsense here efuru, it has to stop as far as Igbo Union is concerned. Igbo kwezuonu! Igbo Union Malaysia, I dey very, very happy. Abụ ndị ọma. Obi dị anyị mma. Chief, you have spoken very, very well. If you ever knew that na that time ndị asị gị, ama m na ịtara gị kwana. Ịghọta ya, Igbo n'okwu. And ịmakwa na ịbụkwa nwoke ji nwaanyị. Dị na ebe a na ndị nọtele aka na asị ka abịa gbaa gị mmiri n'isi. Ọmadịkwa na mma. Ewere iwesi ya ọnụ. Jehova gọzie gị. Ndị Igbo, ekele m unu lụọ. Biko, nke onye chi ya sịrị, anyị dị very, very grateful ka chairman anyị siri wee take your time ya wee kọwara ihe ndị ọ kọwara ọdọkwa n'isi. So ihe na ọgwa anyị bụ ihe mere eme, ka esi wee gbaa mbọ n'obodo Igbo make sure na anyị jide onye si wee bụ nwanne anyị nwoke. Ọ dịrị easy. But anyị ma that many kind of group organization na try go n'ụzọ ndị iche iche ka ha ga-esi wee gaa kọna the guy wee narị ya ego. Otu ndị Igbo wee chụ wee make sure na ha ji nwayọọ wee rụọ ọrụ ha rụọ n'isi. Biko, ka akọrọ ndị Igbo aka, biko. Igbo na-asị, biko, anọla n'oche. Just ihe ọbụla ama ịnwe ike mepee ọnụ gị wee kwuo ihe ọbụla ị chọrọ ka itinyekwa na akụ ka si wee rụọrọ anyị ọrụ, anyị si wee mee ihe niile. Kwuo obi gị niile. Ọ bụrụ ịbịa aka nọ n'oche, emechaa nawazie na aga ekwukwezie n'azụ mewezie kepụ kepụ si na kaadị na kaadị. Kwuo obi gị. O nwere ihe ọbụla okwu edoro gị anya, ihe ọbụla ị nwere ajụjụ ị ga-ajụ executive na chairman, ndị ọbụla, biko, gị jụọ. The floor dị open. Igbe, ekele m unu. What after the Igbo, ekele m unu. Ihe enwere m ụzọ anyị na-abụ m chọrọ ịjụ, mana second one adịghị na ihe ekwu just now. Ya bụ different something chọrọ ndị ọchịchị ka mmadụ ka kesi etinye ọnụ. Then the first one bụ ego mwapụ na agụrụ anyị, the income nke ego ego si bata. Enwe ebe ọ bụ 12,000 plus. Ọ gwazi anyị the source of the, that is, ego ahụ si bata. A sị na anyị ga-eziri for 12,500. Aha, mana amazi ebe the money si pụọ, na monthly dues na weekly dues, ka ego donation, ka ọ dị, understand me? So sị ka akọwa that one. Then another one bụ nke another one chijo gbasara ihe incentive a. Aghọtazi ka things aga. Onye nke ada ụta nchi anya person nte, onye nke a na-egwu ta nchi, onye ọzọ na-egwu. So ka mmadụ nke a na-eme, ma mmadụ ekpepụrụ anya mmadụ in charge of ihe incentive a, ka mmadụ. Ah, ndị Igbo, ekele m unu. Ọ bụrụ na ị na-epay ya attention, ị ga-anụ mgbe ikwu that na the guy anataghị ego wetara Igbo Union $3,000, $3,000 ahụ. Ọ bụrụ ebe ọ na-eje Before end of the year. Last year, nke echiche Before end of the year. Ka ọ na-ekwu okwu otu esi na-ezebe. Ọ by donation, ọ by through donation. Nke ị na-ekwu na donation, ọ na donation, ọ like mgbe ndị buru na-ekwu okwu, a sị na ọ na-abịa meeting, account niile a na-eme the account each meeting na that time. So ebe continue from this account ndị a na-eme ha. So onye ọbụla na-abịa meeting ga-ama. So the 12,000 from donation. Are from donations. The second one ị jụrụ ka a sara ogige ya bụ ihe gbasara ịma na emebe election na Igbo Union. Statement ikwu, ịghọta ihe ndị executive na-eme. Ọ bụ na last meeting e nwere, ekwu ya openly here, onwe onye nọ executive iche. Ọ ka mma na ịbịa ọra meeting executive ka ịghọta ihe a na-eme. We are trying to arrange ourselves. O ji na-enyere our Onyeka aka. If the level of SMS ị nwetara na Emeka na-enyere Abụga aka in terms of media. So we are trying to nke ị na-emekarịcha, come and help us. Onwe na-aga gị, biko, come and help us. Ọ bụghị ịdọrọ na ya adịghị na calculate nke mere ọ dịghị mma, nke mere adịghị mma, pụta bịa ka ime ya. So these are the people pụtara nụ ebe e nwere lapses in this area ka anyị nyezie aka ka eme upgrade. Thank you. Akpụ akpụ mara. Biko na ọ ya mere eji sị ndị Igbo tụrụ n'ilu sị ntị bụ nka. Anyị ga-enwe iwe kọmiti. Ntị bụ nka ahụ na ọ onye ọbụla nụrụ ya aka. Mana ihe ọbụla a na-ekwu, gere ntị. Ihe abụghị ihe eketa ebe ahụ nwere ike iri to your old age. E nwere ike nọrọ ebe a na-asị na ụzọ adịghị ebe onye kwụ ebe ahụ agbagbuo ya. Bute na-egwu egwu, ige ntị ma onye na-eme nke a, ige ntị. Ndị gere ntị anọdụ ala gụnwa emecha were ma apụtawa dị agbagbuo onye ahụ, mana ndị amaghị aha aka ọhịa bụ ntị bụ nke ahụ adịghị. Biko, oge ndị chọrọ na ebe a na-agụ ihe a, o setịrị ihe a accordingly. I could remember mgbe o kwuru okwu sị na-atụ monthly dues. Since I eme meeting na ihe a mebiri monthly dues bụ one. That was November, right? No, last week, right? O kwuru okwu sị na ejere election after everything, ọ nọkwa n'akwụkwọ secretary ya na ihe nwetaziri ma dues na everything 3,010 ringgit. N'ime 3,010 ringgit ahụ, esi ebe ahụ were 3,000 nye onye gbatara I class ticket, enwe balance of 10 ringgit. Ama m onye ọbụla nọ mgbe kwuru ya. Onye nwe. Igbo, ekele m unu. Igbo mma mmanụ, Igbo mma mmanụ, Igbo rienu, Igbo mmanụ, Igbo ekele m unu. Na awụ mmadụ bụ ebe a na aga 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 ka mmadụ ma na-esi Igbo a. Igbo Union Malaysia bụ organization onye ọbụla na-asọpụrụ. They respect anyị because why? Anyị jikọrọ onwe anyị ọnụ, anyị adịghị ese okwu. Ọ ọchịchị, ọ bụrụ ọchịchị Buhari, ọ ọchịchị onye kwuo uche ya, ọ ọchịchị onye ọbụla ga-abịa, anyị chịkọ onwe anyị ọnụ. Ọ bụrụ ọchịchị a ga-abịa onye na-enweghị iwe ga-eguzi ji ya na mba ịpụta onwe gị ka isi wee ọtọ si wee dị gị. No, onye isi anyị nọ ebe a mbụ, our treasurer, ọ nọ ebe a agwa dị inwe ajụjụ ịchọ ka our Mgbe asa gị azụ ya. Eh? Ya ga. Go ahead, brother. Iwe aka elu. Atụ m ụjọ, atụ m ụjọ. Ọ bụrụ ife m ụjọ ka m na-aga ekwu okwu. Go ahead, go ahead, Emma. Ndị Igbo mma, ajụrụ m ọ dịkwa onye oche ka m n'obi ka m dusere na ajụrụ m ọ dịkwa m because na akala bụ tutu ya ọnụ. Ọ maka ihe maka monthly dues, ịma na ọ bụrụ mgbe ọbụla ọ bụrụ mgbe ọbụla ekwuru okwu abịara meeting ka onye ọbụla ga-ebuli ego ndị sọ n'ụlọ anyị na-emetakịrị ka anyị ncha na-eji ego na-abịa ka ọ kwesịrị ihe monthly dues mgbara sị na nke mmụta gasị mmakụ ma nke ọnwa gara aga ma amara ka m ga-esi gba mbọ wee tinye ọ gwara m akwara na ndị ọwa update ka ọ ghara onye akwụrụ ọnwa abụla abụla ya nakwa ebe ya karịrị ụlọ adịghị na ya bụrụ issues. So that is part of it. Nke ọzọ bụrụ ebe m kwesịrị ịdụ adịghị gị maka ego furu ofuru achọtara ihe oge dịka ka ya hazie ego ọrụ because asị na asị taarị na nwoke ahụ ewetara 3,000 na okwu a omezikọta akwụsị, mana obi Jesu mere dị onye nwe ego kama ọ ga-enye anyị narị nkeji ya nye anyị nakọ. Ekelekwa m. Igbo, ekele m unu. Egwu okwu okwu osi ya. Ngwa, ọ chọrọ, yeah. To my own and best understanding, a na-achọ ka eme ya something like roster maka ụmụ ọbụla ka onye ọbụla na-ejide ego n'aka maka otu esi were na-ede name by name and two mma na mistake ahụ, but eme roster ọ ji aka ji obi mee nwee my own roster otu esi eme echi m bịara paid echi m bịara paid amaki echi m na-akwa n'ụgwọ agaghị amakịrị m, so maka otu esi na-ede ya na na aga ama ndị kwụrụ ụgwọ and ndị na-akwụ m ụgwọ. Igbo mma mmanụ. Igbo mma mma nụ. Igbo ekele m unu. Igbo rienu. Igbo mụọnụ. Ọ maka na mmanya dị ebe a, unu ji wee kọzie na aka na were nwayọọ. Ọ dị Igbo nọ ebe a. Our brother, you have spoken very well. Our chairman, like, is one more of that, you have spoken your mind very well, very, very, very. But before this, before we do address for issue and people allow my brother to talk. Oh yes, sir. That's it. My brother. Igbo mma mma. Yeah. Igbo mma mma. Yeah. My brother, people, honestly, people who learn from there, kama ọ bụ ndị enyi ndị ara. Yes, ebe akwụkwọ karịa ọ dị otu ihe si wee dị dịka anyị si wee kwuo before gaa ọgbọ sọrọ sị na amaghị onye na-eche akwụkwọ eme. So ọ anyị sị na onye onye na-abatara na ọjị bụ onye na ihe a. So ihe ihe e butere ahụ na ọ e-register ahead. Ihe a na-awụ aha every member nọ here. Ihe ọ mere ihe a na-awụ edere aka na ama ndị bịara meeting today. From next week, from next meeting, ya ya edozi n'ịkwa afọ. Ọ ya dị ya edozi ya, ọ dị na dị ịwọchi ya. Well, so biko, ka ọ ghara ya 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 na-asị na nghọta dị. Ọ bụrụ na ọ e-register ahead. A na-atụ ego, ọ daa akụkọ ọ ọ na-ekwu until one day one of his brother wee nwụọ. Ọgbọ ndị ma na ndị ọbụla na nwanne ya nwoke, onye ọbụla bịa ebe a mgbe ekwuru nsogbu ọgbọ nọrọcha na-agụ nke a bụ fault ya. So nwere ọzọ onye ga-enye gị ya aka. And Igbo kwenu! Igbo kwenu! Igbo kwenu! Ọ ga-agwa ya okwu m na ndị anya ya ịkwado ụmụ ihe kwesịrị ịgwa anyị. Igbo kwenu! Ike, Ike. So I'm actually pull a register. And that's in I like my order in our uche. Oto chief si polo to ne wa si modara de uche. O the one mistake e me na o tell me mistake e me correct mistake. E me register by all right, o say the list. But to the kabona to the head na correct full name. When we go for the beginning. Now we have had different different name. I don't get today, go not enter the real name. What say what is the secretary like as the register be correct, no mistake in. So that I next I don't need to go ahead and name. You follow your name and the name before. You think you are already trying to get go up in the market and go have no. Don't think about that be my chief to go na hemre last go have in there only go na what can mo I don't understand it here we go the way is their name last year what happened with the way they said the for this year. Igbo kwenu aka. Igbo kwenu. Ndị aka bụ John Paul JP. Ka m gwa ya okwu nye nwanne anyị. John Paul JP. So, Order. Order, order. Nchara itinye ọrụ n'ihe our brother. O nwere ezigbo point oge nke ebe a. Ọ sị na ndị o nwere ka esi taa afa na-adịchara. Ụmụ nwanne anyị ndị na-eyuzukwa kofi nke mmadụ. Ịghọtago? But ha dere ya email. Ihe eji wee na-ekwu ya bụ like ihe mme amara ya ọrụ email. Then amara ebe ga-esi wee jerugoro onye ahụ aka wee bịawa. Then achọzi onye afa dị kofi iji or whatever. Ọ ka mụ asụrụ nwata. So ihe chairman anyị kwuru asị ihe niile mere eme last year ka ọ bụrụ past tense, ka nke nke bido today bụrụ the beginning based on na ịmago ihe na-ebido ebido amendment emetụ ebe emetụ ebe emetụ ebe emetụ ebe to I find the root of the ebe na-eje. So ọ ka nghọta nke nsogbu dị ndị be anyị kene m. Biko kwezuo na biko. Ekele dịrị. A na-achọ ekele onye onye gwụrụ akị ya bụ ekelekwara onye nye ahụ ekele onye n'usu. Ana m ekele ndị executive anyị, onye wepụtara atụmatụ a ịbịa ijikọtara ụmụnne ndị Igbo. Amachi onye nwaanyị gbaa na Chineke gozie na so ihe ọzọ m na-ekwu, ụmụaka ndị executive anyị, ọwụwụ ndị Igbo Union họpụtara ha, ha ji aka họpụtara ha. Continue. Igbo kwenu. Ụmụ ndị nwoke ekwu, ndị na-amụ obi, ụmụ ndị ga-ekwu onye ahụ nwe efi ụtọ ego nwaanyị kwụ echicha nwanne ihe ahụ bụ na-abịa n'ebe n'oge ebe ebe ya ihe mefere today ya ọzọ na ụgwọ ewa. So otu ka ndị otu, biko, ndị executive na onye na-emechi na onye ga-anọ onye ga-echi onye hụrụ ga ị ga-eme gị anụ nga. So onye ga-anọ nga bụ na biko otu ọbụla ji eme anyị ka anyị mee gị nghọta ya otu otu ọha. Oge kwuru amaka. Igbo mma mma, otu nwa dị ime ọfụma were bịa. Biko, ahụ ndị n'anya oge anyị akpagokwara ka Igbo president maka ndị niile na Igbo ka anyị Ndị Igbo, ekene m unu. Ọbụda na tisi a na-eme ya na ndị na-eme ya n'isi achịcha ha mma ya ọrụ ihe gbasara ndị Igbo cases ọbụla anyị na-enwe ihe a ọ nwere na watch ịbịa watch adị very careful. Cases ọbụla nwere ebe a, mgbe bidoro okwu ihe gbasara meeting na 2016, I said something the very bold. Now, our documentation 2015 was very poor. I said something like this, and that not the poor are we lead to that statement. You were with this. I was so frustrated. Most of our documentation is very poor. That thing I came to record last year. There are chances that now I'm asking what akwụkwọ ndị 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 tụrụ ego few months ago. The akwụkwọ adịghọ. Onye ọbụla chọrọ ka nkọ, that thing you are fighting to know is not available. So what are we supposed to do? Are we supposed to move from or are we going to try and the year 2015? Whereas we have few months. It's what I'm seeing. For the first time in put this register, look at this register. Hundred and hundred and something names. Mmadụ ole na-abịa n'ihu? Now, I come through those names. Mmadụ na-ede dollar, dollar, dollar man. This. Ọ wụghị m abịa, but I have seen it. For that now, it will not fit into the system. That's why this new paper I get today, start judging us from 2016. I said something like this. Because I don't make all details. Because you can see, but the only thing that is clear since 2016 above, I did an meeting, before meeting, I never account. Right? I never account. Now, our treasurers, this account on now started from nke a na-eme ha towards end in 2015, right? So, ndị agha na-eme ha, ndị agha mebiri account ya, the record is not. The only thing we track the account that the ego na from all that word we dey use, that other, our documentation was very poor. Ebe watch ya na enwere anyị enweghị improvement because anyị enweghị backup. If we see nweta SMS and all that, these are something we have been working on. Ọ bụghị isi ebe isi bata today ibido nye advice, nye advice. Ọ dịsị ka ndị n'okwu anọ isi isi adị ọha mma. Atọ agazie meeting, instead of him front, I don't know, say there was just advice, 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 advice. That paper enwetara like onye collect ego, ọ bụrụ ọ nweghị mụ accept collect ego because the secretary was busy writing. Ego na collect monthly due, and we want to start from this one. We talk about anything about monthly due because the documentation na very clear. It happened nke nke a na-agba gị na asịsị ọwazie 2015 kemgbe a ga-akụ ya onwe bie. I say something like this, but now I go more. That's why they say, ah, happy, happy coaching. And those interpret to so many things. That thing nature is not there. And if a few words a na-ekwu ihe, onye ọbụla pụta esepụta ile tekpụta, but onye ọbụla is a witness that they kwuru enwere special thing dị na executive. Ị chọrọ ibi ịnụ ịfụ ha na like a Igbo Union Malaysia, mgbe ọbụla efu na enwere executive meeting, bịa dị executive, enwere onye a na-akwụ ụgwọ iche, enwe onye nwe executive iche. But if some of the boss are use na executive, ọ dịka enwere ndị nwe executive iche. These are the people that make the attack and this na aka aka. I was so frustrated, some certain things na-eme, which I want to correct it now so that we can be moving from. That's why in the book, a lot of things about 2015, I will personally get angry. Because I already told you, so many things is wrong. Why are you thinking deep? What do, because you can't get anything this level. The documentation is not. Now, I mean this next meeting now. Do anything about Pastor to know or where governor today now? The answer can be very clear. And the name say they come can be very clear now. From here now, a new person that's already started. So we start tracking every member of Igbo Union. From now. Because many, many understand those two are people. I'm not here. Anyị na-ebe Jizọs, ndị ọma na-ege ntị. Ọ bụ n'aha Jizọs. Ọ bụ n'ike na ọbara nke Jizọs. Onye nwe anyị, ndị igwe ọkọchọ gị na-akpụ n'ala. N'eluigwe bụ elu ala akwụkwọ mgbasa ụkwụ ọ masịrị ma ọwa ụwa football anyị ka ahụ ahụ. Ma n'ihi ebere gị na amara gị, lee elu anyị ka nọ. N'otu wee dịrị gị, nsọpụrụ wee toke anyị. N'ihi na anyị ebido ọgbakọ a nke a na-akpọ ọgbakọ nke ndị Igbo n'asụsụ Igbo. Anyị nọkwa ka anyị si bido, lee ebe anyị kwụsịrị. Onye nwanyị, ọ bụrụ ka anyị kwụsị n'ọgwụgwọ, anyị na-akwụsịla abịakwa ọgwụ ọzọ. Dịka anyị na-abịa, anyị na-ekwu ngozi, n'ihi na ebere gị na amara ya nọkwasịgo n'elu isi anyị nja n'afa Jizọs. Ka anyị si ala, onye nwe anyị, ihe ọ bụla bụ ebumnobi nke anyị otu n'otu, onye nwe anyị, mee ka o zute anyị n'aha Jizọs, ma nke kwesịrị anyị ma nke kwesịrị anyị, dịka ihe ọma si anyị, onye nwe anyị, ka anyị na-ezute ha ka ha na-ezute anyị n'afa Jizọs. Onye ọbụla o nwere ka o si dị obere ntachara igwe obi ya, Chineke, ngwa, sachapụ ya ugbu a n'afa Jizọs, n'ihi na mma na onye ga-asachapụ igwe, o nwere ihe a ga-agbaje n'elu. Ihe anyị ga-agbajerele ga-eme onye ahụ sị ai ọ maka ibuli ọbụla taa mere o ji ozi ọma. Onye nwe anyị, kwụọ anyị ụgwọ karịa ka anyị si chee n'afa Jizọs. Lekwa nwanne anyị nwoke mbụ, no, Alhaji. Onye nwanyị, nwa ya bụ ihe ọma bụ ngosi echi anyị ga-enye eso, n'ihi na nwa ya gbaala afọ afọ a bụ afọ udo, bụrụ afọ ngozi, bụrụ afọ ihe nweta, bụrụ afọ ọmụmụ, bụrụ afọ ihe niile bụ ihe ọma si na dịka anyị si ala Chineke. Okporo ụzọ anyị niile, anyị etinyela ike n'ọbara nke Jizọs. Ihe a sị ndị a na-akpọ ndị imi na ndị eke na ndị ire na ihe ọbụla masị ụlọ ụlọ na-afọ ya, mana na ama ebe anyị nso, n'ihi na anyị jichara ọkụ nke na anyị n'ala bido ugbu a gaa n'ihu. N'aha Jizọs anyị kpere.